nwere ihe dị iche na African traditional religion na nke ọgbara ọfụ a na-emezi kịta. Some of the most honorable persons anyị maara ha na-eme ihe omenala. Ha na-aga ikpe ikpe ana ịhụ ya ọzọ n'ọka na ana si na ya sị asị na ana ga-eme gịnị. Ọ dị ahụ ndị na-eme ife omenala. Mana ibe apụzazi kịta ndị oke ite ama na onwe ndị oke ite nọ na Ogbunka. Onwe onye oke ite nọ ya sụọ ya imi ka anyị bịakwuru ya. Ndị na-eme omenala ha na-asọ nsọ, ha nwere nsọ ha nwere nsọ ha na-asọ. Ndị ihe omenala ga-asị gị jide ọfọ, kwụba aka gị ọtọ, ewekwana nke a, emekwana nke a, emekwana. Mgbe ochie amara mgbe ọkara zukọ eme kịta na nnukwu ife na-ekwu alụ ga-ana na Anambra